Congratulations to onyeze ekwensu because he deserve onyeze Jesus because gini 6 years at least you get 5 good years where you more good years with that car or nice more or tell more or so plumber this is just life. I can ask you to what I can all work. Okay, I don't know, Mama no ya sick about the basis. I better make what to talk no be can make no next week and make many things but I'm gonna governor ya for okay, I'm gonna governor ya for would do before anything. Okay, I don't know ma. About no. Mandy wish him well, Mandy wish him back. Bad you onyeze abatago live and direct. Next week, Tuesday, and we have many things to say to the world, to the whole world. Even to which one more man onyeze abatago live. Ma for can I say the chop, for can I say the chop. This onyeze is just live. You know if you know the can and on my site. Congratulations to onyeze ekwensu because he deserve onyeze Jesus because again 6 years at least you get 5 good years where you more in the correctional center because you have called when him you came out of this world start to deceive people when him you just 5 years more good years with that car or nice more or tell more or so plumber and many things in prison. He got more real that all right and after him is not deceiving here they deceive them money. He got more by force. Give me what there is dignity in labor. I can't judge they put on man. So do the one them there man because nigger them to know man keep us salute you senior minister of youth affairs because all video make here now wash. Yes, I know. When we met at Oka at Nime Agwaka and government house, your statement shows that then I watch the video. And they get watch the video because you get from Jpac, the Minister of Youth Affairs, because now Anambra State na Igbo the Kaja. Anybody over there for hate Jpac onya have money evil agenda. Onya he kwesi he bo Igbo. Whosoever that hate on me, man na aware, ana aware ja. Anna patagom so many people. So they said that Anambra State go say them award. We said Jpac, the great illustrious son of Anambra State, one football. No medication can they see them award because then liberate go na award the kaja. I started liberating people 10 years ago when Facebook came out. Came to liberate the people. People na me people na kwensu because gene na eziokwu na agbanti na gara. Ekwesịghị ikpọ nye award na Anambra State. Na ala Igbo atara igom ngwere n'elu wee dafuru gbe na area ya mmadụ etohe si na mmadụ na-eto me aga m eto m onwe m. Many people that know me from origin, from onset, mana Jpac tọrọ ndị mmadụ na-agbụ ọbụrụ tata. Mụnwa and some bloggers ndị nwe eziokwu joined together with me. Tibere mkpu na ndị ara egwu mmadụ wayo. When I made video that na oge na-abịa mgbe ndị niile atụrụ nga ndị niile asị ha jebe n'ụzọ gara aga na ndị niile asị nwa gabanụ ebu akpa ọgwụ akpa ngịrịga ọgwụ bụ ya si agabanụ n'ụzọ gara aga mee oge na-abịa mgbe ndị niile aha nọcha na nga pụta a ga-achụgharị bụ unu ka egbuo ndị mmadụ na eji egwu many people na-atụ anya ya na ndụ egwu na anya ya na ndụ bụ oke dibịa mmụọ ka mmụọ. I was one who neutralized aya ya na ndụ neutralize ya power wee gwe ya na inwe ha ọgwụ a na inwe ha ọgwụ nchagide aya ya dadadadadada kpọgide eziokwu liberate ye people ọ ndị niile na-aya ya na ndụ gwuru wayo ịchaka mmụọ mụọ pụtara wepụta vidio a wee sị ya na ihe a bụ na okwute ka ha nwere n'ime ọba ngwọ asị na ọgwụ people mara ihe ndị mara mma because na ndị ọbụla na support evil bụ ndị a na-arụrụ ọjọbọ mana arụchara gị ọjọbọ emechakwa ọ daa gị n'isi. Mụnwa mere many in fact anyị ekwere ghara onye today native doctor have no power in Anambra State all because of me. A na-akpọ akwụnara tugo nke onye Ọkịja mụnwa nyere ọsọ nye ọsọ si Ọkịja gbaa ọsọ na Asaba ụdị pụtasị na Facebook again deactivate akaụntụ ya because gịnị na nweta na Facebook nje gwa ya na anwụ ndị ma na-amara ebe ọ na-egwu wayo. Many things mmegoro ndị Igbo kwesịgo na aga nye m award but ọ bụrụ ihe bịara ikwu Gọvanọ Soludo mama m ihe jụrụ enye onye a 6 years mbụ onye a bụ notorious and unrepentant bingo. Was ime 12 plus 2 ya 4 6 plus 6 12
at least 12 apostles now na every time. Each apostle will retire 1 year, dash year, at least 1 year, yeah, or even do or 12 good years. At least 2 governor Yabata, Chechari 2, at least already there. Onyeze the heartless. Why you onyeze Burunda Mad and Co Abu Yana Paco? I neutralized in your Anambra State and I demanded that I be my award. Yes, Governor was on the phone. Check back that a big award, they try go. Or because 1 year of Minister of Youth Affairs, or nobody come to Anambra State. Nobody go to Nanibo. Africa say comment and nobody. Whether I say Satan by Justice Mitzi. Nanga. Only wash onyeze community uncountable charges onyeze carry charges onye zuru ohi na World Bank. Even onye zuru ohi na World Bank with just 1 count charges. No better bank, gbawa bank zuru ohi la. Onyeze mere ihe karịrị, in fact, hey! Onyeze mere ihe karịrị Pontius Pilate or Jesus no. Edebe Pontius Pilate do onyeze amma gbagara Pontius Pilate abụ onyeze. Onyeze nesere mụ anya wee sị na mụ na waja na anyị plan ka kidnap we leta ihe na bụrụ arrange kidnapping arrange. Mecha bụ akwa ọkọ ebubo n'ime prison. Ebubo disi otu boro akwa ọkọ ka eji wee gori akwa kidnapping case. Leta ihe na bụrụ fraud, bụrụ asị, bụrụ not agbakari not. Aye kwere yere Onyeze is so desperate. Even when the only even Onyeze kwesịrị iji wee get 30 years imprisonment bụ iwere go ego Nigeria currency. Ka bụ go number 1 nya ọ dagodiri iwu iwere ego na awe na mmiri money. Gbaa ụmụ nwaanyị ọtọ kedu ihe a na-ekwu Onyeze Jesus ekwesịghị ịgbaghara ụkwụsị APN life imprisonment ụkwụsịghị mgbaghara gbaa ụmụ nwaanyị ọtọ. Nke a bụ nke unu fụrụ anya ndị edina unu ama ha ndị agha na ndị evu na atọ Onyeze Jesus committee unu afọ dị ọ bụla mmasị bụ na ahụ ihe a final judgment aka m ebupụtasị vidio Onyeze niile aka m agụpụta erọpụtụ vidio Onyeze niile alisi ndị jọji awọchi ya wee mmanya 20 years imprisonment. Ọ bụ na mmasị na ọ na China ya nọ na time factor na Nigeria ọ na-enye anyị nsogbu. Basically ịma business na enye mmadụ nsogbu. So before we come to social media we can use aha ga. Ọ bụ na mma na a na-ekpe onye ikpe azụ aka m eje bọpụtasị vidio abụọ bọpụta vidio niile ya osiri vidio n'ime were godo vidio atụgide ezigbote nga ihe mmeji wee gwe abụrụ na ndị wicked mana ihe nji wee gwe bụ na nna m ha gwara nga agwa. If I did not warn you, if I did not tell you, then that would be another case. Awon gidere onye to dey send onye Jesus were na-akụ asịrị were bụ kọọ ivu niile kọọ ihe ọjọọ niile kpọmasị. In fact, create here let people kpọmasị ebe ndị liberate ndị Anambra ebe ndị liberate ndị Igbo. Now agbara bụ ụmụ ihe ọtụ na-agwọrọ ndị mmadụ ọgwụ. Ị na-agwọrọ ndị na-ebu ọgwụ ndị na-ebu ọgwụ asị eze dibịa ebu gwozie n'ọgwụ ahụ na onwe gị buruzie akpa ọgwụ na briefcase gaa Thailand ndị nwe ọgwụ gazie Pakistan ka ọ na-elak ihe ego ọ bụrụ ebe ije kpara gị ka ndị kpara gị buru ọgwụ a jerere gị at least ihe make so much money ịpụta deceive nwa ogbenye chọrọ inwe ego by all means wee sị ya buru akpa ọgwụ ka ọ gafee Thailand ya buru ọ gafee n'ụzọ gara aga bịa ka m provide ya flight ticket na visa na everything ka ị gaa ị succeed ye rie 90% nye m 10%. They will not do that due to ha mana ihe a bụ gịnị not agbakọrọ not wayo jeje mụọrọ onwe gị ọrụ n'ọhịa kwesịrị ịmụ na-ata afụ na-achụ ego na online were microphone na-egwu ndị mmadụ wayo ya gba egwu epụta itu ọrụ igora na 200 million igora na 100 million. O nwere one of your clients Chineke gọziri o wee were 30 million ebe nye Thanksgiving were 50 million ajọs nye gị 20 million naira additional ị ga-akwụ na Soludo gwara obi ebere eziokwu just na mere gị ebere. Ọ dozi ọnụ ahụ ị na-etu na ebe igoro a na 100 plus igoro 1 billion go n'Ọka go na Ịgbara ya mụ go na Uke go na Amanuke go na Asaba ebe dị na igoro dị ere ire wee provide anya Anambra State Government 20 million asị gị nya because 20 million ọ dị ka ọjị ị nwere ego niile ị nwere wee na-akwari ka utu idebe ọdọbere beside ebe egwu ndị Igbo o kwefuru upon all the wiseness of ndị Igbo still abịa igwu wayo ndị Igbo ka na-aka egwu wayo ha nwere light brain na wayo a na-egwu ha wayo n'ụka a na-egwu ha wayo wutu omenala a na-egwu ha wayo wutu ihe niile a na-egwu ha wayo wutu business ihe kpọrọ business na-adobere onye Igbo business dị genuine onye ọzọ bịa gwuo wayo gwute wayo ndị Igbo dị nwere light brain
ndị Igbo maka esi egwu mmadụ wayo mana ha nwabụkwa ndị Igbo fi na ha dịkwa wise a na-egwukwa ha wayo well mmadụ ya bụrụ ya prọfesọ nọrọ obodo Igbo onye nọ na Naijiria na-enweghị paspọtụ egwu wayo si ya gịrịgịrị ya ji ekele ekpere jechita aja be nna ya ka a chịrị wee jee ihe nka onye ji visa wee bata Amerịka jee Amerịka nwee green card nwee national nwee identity nwee resident bụrụ onye Amerịka onye nọ Naijiria na-eji ha akwụkwọ na-enweghị ihe ọ bụla ọ nwere egwu ewenye nakọrọ ego nke ọ rụtara na Amerịka. Nna m